Ibe ejikọrọ ọnụ. Ibe enyi ala ejikwa ụmụ yutu ndị ọganihu. Anyị mere ofe ala ọwa abụọ akụkụ bụ anyị mere ụmụ ndị okenye. So anyị adụghị ọjị anyị efuta ndị yutu na n'oche anyị lekwa Jizọs. Anyị na-aghata Chineke biligwe anyị ekele egwu. Eshọpụ ime na isi n'afọ ọkwụ gara aga batala afọ aghụghọ ime ka anyị bụrụ ndị dị ndụ naanị ahụ ka akụ nke eze ahụ melali eze bụ oke akụ kporiji ọkwụ wee kokoto anyị na-emekọta ọnụ ntanị ime ka anyị dị ndụ kwụ ya o nwere ndị ahụrụ ndị anyị na-ekwe bidoro akwa wee baa ndị ọtebekwe ọ na-eweta ahụrụ anyị mere ahụrụ ọtọkwa anyị takwere mma ọ ikwere n'ime ụlọ ka anyị nọ anyị asụchala ikwere n'agha tinara ekele lere mmiri lekwa Jizọs. Chineke biri igwe anyị akpọpụ ya ọdọ. Dụka anyị bụ ụmụ eze kuna anyị sị anyị taa ha omenala eze kuna chukwu. Agbanyeghị anyị nọ n'ụzọ iche. Anyị sị anyị eme ncheta unu. Chineke ka anyị chetakwara iko na okwube eze kuna. Eze anyị sị na eke ọbụla ị nọ anyị ma na ị nọ n'ikwu Chineke. Dọtara anyị ikwe ndụ mana ekwe Chineke o. Eke ọbụla anyị ga-eji edebanye ọha kwa anyị lekwa Jizọs. Ekele okele Naijiria debanye ọha kwa anyị lekwa Jizọs. Ekele okele Ebonyi steeti debanye ọha anyị lekwa Jizọs. Ego na anyị letara isekwu na abụ nna anyị. Ego na ebe anyị ụtara anyị lekwa ọbụla anyị jere. Ọjị a, anyị arịọ ndị ata ya n'ogbe. Anyị mere ata ya n'ibe. Ma ibe niile wefutara ka anyị eri azụ anyị anụ anyị zụọ anyị mkpụrụ obi anyị mee ka anyị mee na-esa mee ka anyị mee na-ebonyi ka bụ ojikọ ekwa Jizọs. Chineke anyị mara ikpe anyị ta mmadụ ikpe nabata ya o anyị kpefere ekpefe nabata ya n'ụzọ oshiduma n'ekwa nke nna na nke ọkparala nke mmụọ nsọ.